Ihe ọ pụtara wụ la Jizọs anwụọrị ọnwụ kemgbe 1860 something years ago tupu onye Igbo amata na Jizọs nwụrụ ya ọnwụ. Onye Igbo, biko, ọ dị ọtụtụ akụkọ nwa bekee kọrọ anyị dịka ndị Igbo, ndị Igbo kwetara, mere ha ji na-ele anyị anya na anyị wụ atụrụ. Kedu ka onye Igbo ga-esi kweta na o nwere mgbe mmiri doro tojuo n'ụwa niile, otu onye na ezinụlọ ya arụ ụgbọ mmiri bara ụwa niile? Biko, were ntị onye Igbo n'obi onye Igbo, olee otu ndị Igbo ga-esi kweta na o nwere mgbe azụ loro mmadụ, mmadụ anọ n'ime afọ azụ abalị 3 erighị nri, aṅụghị mmiri? Ọdụ nke kacha ewute m karịa la na mmụọ ozi jara nwunye mmadụ, ya tụrụ ime. Ihe na-ewute m n'ime ya wụ okwu ọ wụdịghị na naanị na mmụọ ozi jara nwunye mmadụ, ọla ọ jachara ya nyụọ. Ọ wụla m chewe ọtụtụ akụkọ nwa bekee iji rie m dịka onye Igbo na amamihe niile ndị Igbo nwere, ya na-eri m arịrị. Ọ dị ọtụtụ akụkọ onye ọcha kọrọ anyị, anyị kwetere dịka ndị Igbo, mere ha na-ahụta anyị na anyị wụ mmadụ ruo taa. Biko, ihe m na-asụ bụ Igbo. Ihe m ji na-asụ Igbo wụ izu ka mma na nne ji na a ga-esi n'ụlọ mara mma pụọla ama. Biko, n'ime akụkọ a niile, achọrọ m ka anyị rịọ arịrịọ n'elu isi ndị Igbo, ka ndị Igbo nwee ezi nghọta na akọla uche zuru oke. Anyị ji nzu n'aka. Ndị nna anyị si na nzu ka eji arịọta ndị mmụọ ihe n'aka. Chi kere Igbo, biko, anyị na-arịọsi, biko, mere ndị Igbo ebere, mee ka akọla uche ahụ iji kee ha dịka ndị Igbo, ndị gboo na-etelala ụwa, ka ọ laghachi azụ, ka anyị wee chewezi echiche n'ụzọ dị mma. Anyị na-amasa nzu n'ụbọchị nke taa, mba eke, si Chukwu kere Igbo, biko, dododo, mere anyị amara, mepee akpa uche anyị, zi anyị iwu nke akọla uche, ka anyị kwanyere iwu ahụ ugwu site n'omenala nna anyị, ka akọla uche anyị zuo oke, ka akpa uche anyị zuo oke, ka anyị na-eche ezi echiche dịka mmadụ n'ụwa. Ekwekwele ka ahụta anyị dịka atụrụ. Okwu ahụ gwara ndị Igbo la Jehova na-azụ anyị nwa wụ ndị Igbo dịka atụrụ, wepụ ya n'ime ndụ anyị, kama ka azụkene anyị ka mmadụ, ka ihe wee dịrị anyị na mma dịka ndị Igbo, n'aha ndị ichie na ndị mmiri. Ise. Biko, okwu ghara isi ọtụtụ nke taa, anyị na-amagide ya odo. Anyị si, biko, na ya doro anyị na ezi nghọta dị mma na ezi akọla uche dị mma, ka anyị wee soro ụwa wee rie ụtọ ụwa, ka wee kaa nka, ka ụwa bidokwa ịwara anyị ugwu, wee sọpụwara anyị dịka ndị anyị wụrụ anyị wụrụ ọpara anyị eteela n'ụwa. Biko, asị m na ọ dị ọtụtụ akụkọ nwa bekee iji rie onye Igbo, onye Igbo kwetara, were okwukwe na-ezighị ezi na-eche. Okwukwe na-ezighị ezi eduhie anyị dịka ndị Igbo, maka okwukwe na-ezighị ezi na-eduhie mmadụ. O nwere ihe ọ ga-abụ iwere obi gị kwere n'ime ya na-ezighị ezi, ya wee duhie gị dịka onye Igbo. A sị m, kedu ka onye Igbo ga-esi nọrọ kwete dịka onye Igbo na ndị nna nna m ha jiri nje ndị isi ojii n'ọnwa bekee mụrụ ha, ma ọ bụghị ma ekwere na nke ahụ dị n'ala nna anyị, nke ahụ anya anyị hụrụ, anyị ga-ekwere, hapụ nke ahụ a kọrọ anyị na anyị amaghị mgbe o mere? Ọ gaghị adịrị anyị na mma. Anyị ga-eche ezi echiche, cheke n'echiche maka ala nna anyị, chee echiche ma jụta nke ahụ mere n'ala nna anyị. Echekwala nke mere ebe ọzọ kpọrọ ihe na-enweghị mgbọrọgwụ ya. Ọ pụtara na Jizọs anwụọrị kemgbe 1800 and something years ka Jizọs nwụchitere onye Igbo ọnwụ, onye Igbo amaghị, site na amamihe niile onye Igbo. Onye Igbo, latawakwanụ ka ememe ala Igbo ka ọ dịrị anyị na mma. Ana m ekwu ya kwa ụbọchị, sị ọ dịghị ihe kacha mkpa n'ala Igbo karịa na omenala Igbo laghachiri azụ. Ọ bụrụ na omenala Igbo chi ala Igbo karịa gọọmenti, religion na western education, ala Igbo anyị amara na anyị nwawu ndị Igbo were wee ala anyị, ọ ga-adịrị anyị na mma. Anyị ga-ebido kawa nka ebe a ga-ata anyị ụtọ, anyị ga-eri ụtọ ụwa ma rie nka n'ala Igbo, ka ọ wee dịrị Igbo la mma. Ojofọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ wo.